international. You're welcome. Also, no brother, you. If you are not electrical, if you are not plug industry, you want to know what you're about. Yes, sir. If you are not, if you are not, I go have a mom. My friends, please stop moving. Please say better way to step in. Godon and dusted. La Pala on the wine, Pachashania, above London wine, and I'm maybe their sugar cottage, maybe their porena. Moru Golachi, Asham Kachina, Kalana Kubian, and Kalaha Jesus. Welcome back to Boss Empire Media. Hit subscribe for more stunning cultural journeys.
biko megoro ka ọha na eze mara afa gị na onye bụ ọ ga-adị gị na mma biko mere ka ọha na eze mara ife na-eme n'ezinụlọ ata ata unu ji esi nri ya niile na mba na makasị ụlọ obi sikwu na hafọ ebe akwa dịka ndị na-enwere olileanya nye mana igwe niile na-aga n'ụzọ ọnwa ihe nwere ihe Jehova ka o merụ n'ụbọchị taa atụ na-eme mmemme ihe m chọrọ ya Chineke ka o mee ya anyị ka o buru ibu achọrọ m ka Chineke were ọnụ arịa mgbe anyị emecha ihe gbasara nwanne m maka nọọ nwaanyị ahụ bụ onye Igbo ọ na-agara mmadụ ihe nwere obi salịsalị ọ ba anyị ka esi wee lụrụ ya n'ebe a ba anyị bụ ụmụ abụọ ana m ebe itinye ya n'ihe niile as nwanne ezigbote nwanne ayọrọ m Chineke mgbe niile ọ hapụ ma anyị niile ọzọ ezigbote nwanne ma anyị niile ọ hapụ Chineke mere anyị ghara inwe ọnwụ ike ụmụ ya ka azị aka n'ihu ha na-adị eme ọfụma ya bụ were anyị niile ụzọ ọhịa m chọrọ ka Chineke mere ọnọdụ m chọrọ ka Chineke mere anyị onye ọbụla m chọrọ ịbịa tinye ọgbara ya nọrọ ọrụ ụra na bịa ya abịakwa n'ebe a taa ha ghara ime ọgba aghara achọrọ mmadụ na mmadụ isi ndị niile anyị isi ebe a ma mmanya niile anyị arụ achọrọ ka onwe ya si n'afọ ọhụrụ ya because nwata nwaanyị adị ezigbo mmadụ anọ nwere obi ebe ebe ọbụla ekele gị afọ m bụ nna bawesi n'ụzọ ka eme na asị defi ọ ga-adị gị na mma na-asị na ọnụ nwa mana eji eri akwụ na agụtaghara unu ji n'akụkụ wee na-asị na mbọ niile ịgba na mmemme a Jehova ga-akwụghachi unu ekele gị ọ nwere afọ a na-eto gị etu na ọmịgụ ụbọchị ekele gị dị ụbọchị mpa midia na-ekele gị wee na-asị na ọ bụla bụ mmanya bụ na-asị defi Chukwu na ịhụrụ gị n'anya gị ka anyị na-aya ayịya Odogwudigwe na anyị jiri eje gị ka anyị na-aya ayịya Omemma Jizọs Chimule Chukwu anyị hụrụ gị n'anya gị ka anyị na-ekpelụ Omemma Jizọs Odogwu anyị hụrụ gị n'anya gị ka anyị na-akpọ ego ga-egbochi anyị efere Chukwu agaghị enwe ya enwe nwa ga-anapụghị eso na Jizọs gaghị amụ ya amụọ ya hụrụ gị n'anya gị ka anyị na-ekpe hụrụ gị n'anya gị ka anyị na-ekperụ megharịa ahụ ya hụrụ Chineke n'anya gosi Chineke na ya hụrụ n'anya ọ ga-eme ihe ebube na ndụ hụrụ gị n'anya gị ka anyị na-ekpe biligwe biligwe anyị hụrụ gị n'anya gị ka anyị na-arịọ arịrịọ ikpere ala Jehova eluigwe ti nke ese mmata gị ka anyị na-arịọ arịrịọ eluigwe ti nke ese mmata gị ka anyị na-eru ibe
Late Abigail Obiakwusi. She will always be available. He put down here, oh, get me a body, get only my hope, my sharp, only move, also my high, when he home Monday. I had a gaga. You know, I can't wear on a cigar capube. I can't one, it's not very hot and hot. I now sit in a regular, my go to doing Yamaroya, send mother. I know what was here when they did a chile grossy. Oh, Yamaka, Pawagari here. I many Hana, Gary. I'm not Sunyawani, Yellow, where I know better, yeah. No one of my bonnet, now I wish for her. I know why I don't do. I never the way he died. My God, now had Jesus. Amen. Maria, dear son. Oh, God bless you. No, taking no. Hey, boy. Rebecca. No. No. Yes. No. I'm not busy. No.
jakala batuwe. Mama, Hallelujah. Una apụkwana o. Ọ bụ na di nwaanyị na di ọkpara ya n'usu ha n'usu. Ihe a bụ ihe anyị mepụtara ma ndị na-ebe ahụ ma ndị nne ma ndị nkịtị makwa ọsọ ndị nne ka na-afụ aka ha mgbe unu na-agba egwu. Mana egwu achị ugwu unu gba bụ egwu na-egosi na anyị hụrụ mama anyị n'anya. So biko n'aha ndị Sematarians women anyị na-enye unu ihe a obere ihe a unu wee tinye n'ije ozi unu ije ebe ọdịpara na ada bụ they are representing others. Mana ihe anyị na-achọ ịgwakwa unu dịka anyị na-akpọ ọdịpara and ada as representatives ka ha nwee ike extend the same love to everybody. Udo na ịhụnanya nke Abigail rapụrụ n'ezinụlọ a gaa n'ihu iso ezinụlọ a. Anyị achọghịkwa ịnụ shịkọshịkọ na onye nke a na-aga iche onye nke ọzọ na-aga iche. Ọ bụghị ihe anwa ka nwaanyị a ga-ala ike ịnụ ogogodo ka o si wee dị ma ọ na ọ dị chacha maka ezinụlọ ọbụla nwere ofu mkpụrụ ihe ofu ilu ekwesịghị achọ ka o tinye ebe ahụ. Mana ọ bụ the mind of God and the mind of mama unu na ihe ilu ga-adị n'ezinụlọ a. Bịafọ ana m ayọ bịafọ ihe atọ n'otu ihe ọṅụ na ihe ụtọ n'aha Jizọs. Amen. A ga-enwe ezi mmekọrịta n'ezinụlọ a na ndị anụpụrụ anụpụ na ndị a na-anụ anụ na every member of this family ma ọ bụ n'ebe a ka obi ma obi ebe ọzọ na John ga-eweta ihe nkekọ nke bụ udo wee kọkọọ unu n'otu n'ụlọ ga-abụrụ otu n'aha Jizọs. Amen. Praise the Lord. Hallelujah. Ụmụnne m biko ekeleka m unu na ọnọdụ kasị elu ka Chineke gozie unu
dịka unu si wee nyere anyị aka n'ije nke a otu aka ka Chineke ejikwa wee gosi unu mmadụ bụ mmadụ n'aha Jizọs. Ụmụnne m biko ana m ekpekwa na-arịọkwa Chineke ọbụladịrị ọgụ unu ga-echighị azụ na bunu dị iche iche nya bịa anya unu arụ isi ike na ọṅụ nke unu eji wee narụ n'udo otu a ka Chukwu ga-esi wee gosi unu n'otu aka ahụ n'aha Jizọs. Praise the Lord. Hallelujah. Thank you, dear. Thank you, my Lord. Daniel nọnyere anyị kebule ga ebi ebi site na Jesus Christ bụ onye nwe anyị. Eleanya n'osisi ebe eze kendu nwụrụ uru akụ na nganga nke agụrụ ma n'ihe efu nwanyị meburu nke ozu nye ya onyinye ịhụnanya dị ukwuu otu a esiri mana Chineke na onwe ya kwere anyị kwesị n'ọnụ Kraịst anyị bịara ka anyị nwee ndụ megịnị nwebiga ya oke. So anyị enweghị oke ohere ikwu okwu. Ofu ụkọchukwu nọ na be anyị mgbe nna o mesịrị si na o tegwe ekwuwere na ihe dị mkpa nke ekwuru ekwu tinyere ya na gịnị n'ọrụ. Otegwe anyị nụbara okwu Chineke mana ga na-ekwu ọ dịrị Jizọs eme gịnị abịa. So ka anyị gbaa ọsọ ndụ anyị mgbe ohere dị. O nwere otu afọ na-asị olu si n'eluigwe na-ada. Agwakwara m ike bụ uru ma ya Chineke gbaa uru ume n'aha Jizọs. Olu si n'eluigwe na-ekwu onye ọbụla ga-aza ajụjụ onwe ya, mụ onwe m ga-aza ajụjụ onwe m. Ilelu olu si n'eluigwe na-ada, olu ahụ na-akpọ ndị ga-erute mmata ya, olu ahụ na-akpọ ndị chọọchị komiti olu, olu ahụ na-akpọ ụmụ okorobịa nkesa mmata ya, ọ na-akpọkwa ụmụ agbọghọbịa, ọ na-akpọ okenye na ụmụntakịrị. Olu ahụ na-ekwu ajụjụ onwe gị, mụ onwe m ga-aza ajụjụ onwe m. Ileruo onwe gị anya. Ụbọchị ha dị oke egwu ka anyị na-ekwute anyị nke ọma dabere na Kraịst, kwere n'okwu ya, napụghị ife arụsị na arụsị dị iche iche na-ejide anyị n'oge ndị a. Ka anyị tụọ Chineke mgbe a na-achọta ya, kpọkọọ ya mgbe o mere gịnị mgbe ọ nọ nso. Otu ụmụ ikorobịa anyị arapụwo ebe ejere ọtụtụ ka nne ha na-ejeghị chọọchị mana ha kpọrọ ụmụ ha si Chineke aranye m gị nwa m n'aka, mana taa Ekwensu na-adọpụta ha wee na-esi ụzọ ịla n'iyi, ha wee na-efe osisi na nkume, ha wee na-eme ihe arụ dị iche iche. Mana ekpere anyị bụ n'ihi obi ebere nke Chineke ọ gaghị ekwe ka ha laa n'iyi. Mgbe oge ya ruru, ọ ga-eme ka ha nwee ndụ, ka ha wee mara onye ha na-efe na onye dị ndụ ha. Ya mere bụ nwa nyere anyị aka ka anyị jisie ike n'ije ụwa mara na ebe anyị nọ bụ ebe anyị ga-anọ nwa obere oge. Ka anyị gbaa ọsọ maka ebe ahụ ka mma. Onye ahụ nwụrụ maka mụ na gị n'elu obe, ka anyị sogidesie ya ike ka o wee dịrị anyị na mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Praise the Lord. Mama, pụta n'ebe a ka anyị kpee ekpere. Atụla egwu n'ele anya Chineke. Ụzọ ya bụ ihe
ikpeazụ okwu gị na-agbasa ịhụnanya gị na nchebe gị niile. N'aka gị ka ịrarụ nwanyị ka ndụ ụwa mụọ anya mụ. N'aka gị ka ịrarụ nwanyị nye ekwekwala ka ndụ ụwa mụọ anya. Ka anyị reduo ọdụ nke kwesịrị ha ga-eji wee nwee ike chịkọta onwe ha ọrụ dịka ukwu azịza, nwee ezi mkpebi na ezi mmekọta na mbikọ ndụ dịka otu ụmụnne. Anyị arịọsie gị ike nna nke eluigwe, anyị mara onye rube ekwensu ma ọkụ na-agbara n'ụbọchị ndị a na-achụ ndị ọ ga-aghasa na ndị ọ ga-ala n'iyi. Anyị arịọ ọdụ nsọ ọbụla o si ọrịa ịmụnye ọkụ n'ime ezinụlọ a maọbụ o si achọ ịmụnye ọkụ ka nwanne ghara ịma nwanne ya, onye ọbụla na-agba n'izu ọnwa Igbo. Anyị na-achị onye nwaanyị na ọ gaghị adị ire n'aha Jizọs ha ga-agọzi ka aka gị dị ike nyere ha nna nke eluigwe n'ime ihe ịgba mbọ ha niile kwe ka ha na-enweta ihe nnweta ha. Anyị ga-ochie gị ike na mgbe a na-ahụ ọkọta azụ nke Mama Abigail na ọ ga-aka ụbọchị ndị gara aga n'ime ndụ ya mma n'aha Jizọs. Gị naanị gị Chineke na-emere onwe gị aha dịka ọkpara si n'ọnwụ ebilie ọbara na-eme n'ụbọchị ndị a mgbe anyị na-echeta ya. Anyị ayọ ihe ọbụla nwụrụ anwụ n'ime ezinụlọ a ka ọ dịkwa ndụ ọzọ n'aha Jizọs. Nye ha amara gị n'ebe ọ dị ukwuu, nwere ịhụnanya wee jikọta ha ọnụ, nwere ịdị n'otu wee jikọta ha ọnụ, gbaa ha ume. Ekwela ka ha nye ekwensu ohere na ụdị n'ụdị ọbụla. Otu a ka anyị na-arụkwa n'isi nzukọ gị nna nke eluigwe dịka anyị na-arụ n'isi ezinụlọ a na-enyere mmadụ ọbụla bụ ndịbere n'okpuru ụlọ a ezinụlọ a n'ụbọchị taa. Dozie chọọchị gị na ịhụnanya zuru oke ka a ga-eji na aga mgbe edere gị n'ime uche gị. Asịsara ekele onye nsọ nke Izrel ya ka na-erera ihe ndị ọzọ niile a ga-eme maka nkwanye ugbu a nyefela aka ewere nsọ gị. Ị ga-esi ebe dị anya ma ọ ebe dị nso wee bịa dubite ha n'udo gị, nọnyere ha n'udo gị. Anyị ayọkwa maka iru eluigwe. Onye nwe anyị mara anyị nọ n'udu mmiri, mana anyị ayọ Chineke na mmiri agaghị abụ ihe ogbochi bịara ụmụ gị n'ime akwamozu a n'aha Jizọs. Kpọrọ ọnọdụ n'ozuzu oke niile ga-aga na ntụziaka gị, onye nsọ nke Izrel. Mgbe a ga-emesị ọ bụ eziokwu n'ọnụ n'ihi ihe anya mmiri na a ga-abụ Chineke na-edere ha mma ka o dị otu a ebule gị elu ma sọpụrụ gị ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Na amara na ebere na nchere gị Chineke anyị ka nara nye unu ezinụlọ unu niile nlenye ka onye nwe anyị chebe ma dube unu ka ọ pụarụ n'ụzọ n'ebe ụzọ na-adịghị, ka uru obi ọma n'aka nri ebere ya wee kụkọlọtụ unu, ka ụlọ arụ ụlọ bụ mgburu mana mgbu na-amaghị, ka ọ bụrụ unu chi n'oge niile. Ka ngozi nke Chineke nke pụrụ ime ihe niile bụ nna na ọbara na mmụọ nsọ dị n'etiti unu tụrụ ugbu a wee ruo mgbe niile ebighị ebi. Amen. Biko anyị ka na na-ekele ike agaghị agwụ anyị ikele ndị Dios na mmadụ adịnyere anyị niile mgbe niile. Amen. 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 Onye nwe anyị nọnyere unu. Otu nke mmanya nke dị ụbọchị nke tata. Jehova ana m ekpere na-ekpere bụ oge onye ọbụla ga-ana-achị ya na be ya dị iche iche ka ọ na-ruo n'udo na ọṅụ na-enweghị nsogbu ọbụla n'aha mighty name I pray. Thank you.
Jayama, egwu ese etiele, egbe eresha atụwa mkpa nke. Mana mgbe ihe dị kii, ịgbara eresha agba radical protest ha. Biko, o si je egbe masị ahụ egwuregwu ya na-eje. Agbara na atụrụ ibi ọkara. O si je egbe masị anatụtụ ewu. Odogwu nwoke, nke o kwesịrị oyi bụrụ ka a mara ma nkụrụ akụkọ etuwo obere mma gbọbadịrị ha egwu ama ma nkụrụ akụkọ etuwo obere n'ihi na mma ị na-aga ịka aga ele gbọbadị egwu amara ka azụ wee kwado odogwu kwadoro ya akwado wee pụta dị ambasadọ nnukwu mmadụ dị ka nnukwu arụsị ambassador Rodrigo Mogaga, my prince, Prince Afrobo, Prince Emeka Mogaga, Sabine, Odogun and Hollywood, Ekenengo, Mogaga, Honorable Obi, yes, nke yi zụtara agara adịghị ezigbo obodo aka, Vice President General. All the first ambassadors I were now, all Nigerian ambassadors. Yes, sir. Oh, yeah, but again, man. My name is Amaka Abigail Obiakwusi. What am I going to do? I am Amaka Abigail Obiakwusi. Yes, sir. Wow. Hey, Bialo. Yes, sir.
Obiakwusi. Ebe a nọ nwaanyị si ebe atụ. Ọwa anyị ha na-eme. Ebe a taa, ọwa anyị ha onye a na-apụ. Akasị ka ha fere ime mgbe ọzọ. Akasị ọmụ. Everything outside, outside. You need it. I don't think about that. It's too also get bread. Oh, I'm getting my mama. I don't know about that. Please, I'm getting my. Ka anyị na-anabatacha ha achọ ka anyị nabata ezinụlọ ndị be ala dị ume anyị kelere unu ezinụlọ ndị be ala dị ume na-atụ bata onye na-atụ mba it's because I figured now. Very sad. People and Kenta. Yes. I don't know what I think. I don't know what because Ndio yemera ndeke mara. Oka. Why kasali? All these things like Gaza, all of them are popular.
What's the problem? Please. I na try you no. Mboga Ezidu not to break I na try you no. All one with the stage now. All one with stage now. I na try you no. Engineer Mas. I will go. What do I can't get with them? Citizen. People International. Okay? People International. You're welcome. Also, no product. It can't be electrical. It can't be plug industry. You put it on the bottom. Yes, sir. It can't
You're welcome. Anthony Agozie Agumadu.
Because I am not going to do it. I
Social club, we don't know.
Businessman, Amaka Abigail Obiakwusi. Especially in the time like this, time of sorrow, time of hero. Quando is open the club of Nigeria, under the Hedi Uruguay. So, our president, phone, Mike, our main presentation. But before then, she wouldn't get our son. So, Prezo, because Prezo, we're glad no club. Nobody can level. All the never open star were able to put a start attack of Nigeria. Before we can jack, shake. So I do it up. Just like here, our people. So I'm not I can't hear you. You have no room to play. People can share. No, it's a problem. Because I was because what I could show why. Come on.
Yes. Also, the Royal is one member. I like to do was like okay, so after the song, I am we will I will be easy way who is in Amaka Abigail. If I were Ontariana, I'll take a power offer. You know, I will you go up, see the year with you. I'm close up for each. Not soon, no. Then, a better Zaya in our stage without interruption. Maybe other moves that I got to confront. The other man, even a papa no bola. But I have to catch you. Eze
guy. More lap up. I'm all you. More lap up. I'm all you. Thank you.
shuttle bus.
Ojukwu bụ memba n'ezie, ọ bụ memba n'ezie, ọ bụ memba n'ezie, obodo memba n'ezie. Biko sikara gị, ife ọbụla isi mee, ihe aha ikwemata ka anyị na-eme. Wọle asị, ibe na ihe ọbụla o zuru, o were etinye. Anyị ma na ife nyere anyị
ekele gị o. Biko mee ka ọhaneze mara afa gị na onye bụ. Aha m nwa bụ Somali na Obidi. Onye a na-akwata atawo Abigail Obiakwusi. Onye tọrọ mmadụ na-adụ leta ọmụ. Tata a na-akwakwara ya ahụrụ m na ihe niile na-aga ọfụma. Legere ya n'anya ọtụtụ mmadụ bịara, mmadụ buru ibu. Mana ebe o nyere m obi aṅụrị pụrụ iche ọ na ihe a niile bịara, o nweghị onye na ibia mere mkpọtụ. Gosiri na Abigail, my elder sister ahụ, na ọ bụghị onye aghara. Onye na-achọ ịbịa nyere mmadụ aka enyere. Ị na-eme nkwụ nwaanyị na ị na-eme ihe okechọn ọbụla ọ bịara gị nwa ọ ya akawa ahụ mee ka udo dị ebe ahụ. So o nyere m obi aṅụrị tata na o nweghị onye ya na ibia lụrụ akọ ha ọnụ akụwa ha bọtụ. Jọsọ m na-asị Chineke nya nara ekele na obi onye si eme andị na ọka ọ nọ ndụ otu o si emere mmadụ ọnya bụ ihe mere taa. Asị m Chineke onye mere ka ọ dị otu a ka naanị aha ya were ihe a ga-asọpụrụ ebighị ebi n'aha Jizọs. Ekele gị o. Afọ m mbụ n'ụgbọ wee sị na unu ụzọ ka eme na-asị nje ka unu jiri ọ ga-adị unu na mma o. Wee na-asị na mmemme unu bịa ga-adị ka ajakọ nchu na ezinụlọ unu n'aha Jizọs. O nwere ihe ọzọ dị gị n'obi nwere ike ịgwa ọhaneze? Ọhaneze m na-ekele ha. Ọtụtụ mmadụ bịara ebe a n'ụlọ. Ahụrụ m ndị kpụ ewu ma ji sotere ya ma mmanya na-agbanyeghị ọnọdụ Naijiria taa. Mana ha kawara ahụ tinye aka na akpa wepụtacha ihe ahụ iji wee bịa gosi na ọnwa Abigail nwa ka o si emere mmadụ. So mmasị Chineke ya kwuo onye ọbụla ụgwọ karịa onye gụrụ katọn biya a mara katọn hero kwụla 10,000 naira ya kwụọ ya by 50,000. Onye goziri ji ya kwụọ ya ụgwọ ole ọ masịrị ya karịchasị ya ihe niile na nchịkọta ihe niile ụkwụ onye ọbụla ji dị ebe a n'ụlọ. Onye ji meshin ya ya ebidoro ihe ọla ha akwụ ihe mberede n'ụzọ. Onye jikwara ụkwụ ọhụụ onye buoro ya ha na-aba ga-akwara ada ọgwa n'ọsọsọ ụkwụ ka iji bịa na ihe alarụkwa ebe gị ijiziere moto ga ahịa emebi n'ụlọ. Dịka e nwere obiọma ọbụla ebe a dị gara ụlọ obiọma nwa Chineke ya ejikwa aka ya ọbụla doberu onye ọbụla bi ya. Nke a wee kwere m na ihe m nwere ịgwa ọhaneze bịara taa ka Chineke kwụghachi onye ọbụla n'aha. Ekele gị o. Ọ nwere afọ a na-etu gị etu? A na-etu onye ọ gaziere. Onye ọ gaziere. Dịka ụbọchị ekele gị o. Ihe ụbọchị mpanya na-ekele unu n'ọnụ nwe mana eji eri anụ besi n'ọnụ onwe ihe eme na-akacha ụlọ obi sipụrụ hapụ ịba akwa dịka ndị na-enwere olileanya si na ihe niile unu mefuru na mmemme ọ bụ ego ọpụta ma ọ bụ okwu ọnụ bụ mgbagharị niile unu gbagharị na ji oge akwụkwaghachi unu mmaji kwuru mmaji na-achụkwa okụkọ ọbịa ọma eze anyị. Ekele gị.
Abilanco, Malike, Wike, Barito. Happy POS. Thank you, my guy. Thank you. Why? Steady slow. Steady.
fuele. Ngio ewa biko melu ko haleze mara fa gino anye bu na abo jude eze oketu egwu enwuola olu okirikpa
Ndola mmadụ. Ọmụ nwa n'osi ike. Ọmụ ka achọtara. Osi ike my guy. Ekele gị. Thank you very much. Afụrụ nke unu si wee bịa ebe a n'ikem wee sị na unu zuru ka eme wee na-asị nzeki ọ ga-adị unu na mma sị ka gbagodo ọha na eze ife jikọta gị na ezinụlọ anụwa na-eme mmemme taa. Ọmụnwa na-alụ Onyinye, the last born of this family, before the mother died in December. I know you to question again here. Tinye kwanu akwamozu n'oge ahụ onye ọbụla na-agba ọkpọrọ ya to the glory of God. Taa ka ọ dịgodo na dusted na-akwala ọgọ nwaanyị kpachachie ya ike ebe ọbụla ọgọ nwaanyị na ama m na obi dị ya sugar cottage, obi dị ya porina ma ọ bụrụ ugolachi. Asị m ka Chineke dana mkpobi ya na ndokwa n'aha Jizọs. Ezigbo nwaanyị ka ọ gọrọ ojigbo hie nwaanyị a nwa ma baala kichin gọrọ ojigbo ya atọghị jigbo ọzọ ma ọ bụla ịtacha jigbo o ji aka ịgwọ o ihe mwute ka ọ bụla ọgọ nwaanyị na enweghịzi ngala bụrụ m jigbo mgbe ọbụla m jechara bata pụta ya ha gbachukwu katapọt na mara ihe niile anya okwe jigbete ọkpụ aka m enyi m nwoke from Udi ọkwa ghọtara ọkwa nkenke maka igwe enyi ọsọ elelila kwe ọkwa elele ya nwite ọgbanyụ ọkụ ekwe ha ọkwa ndị ike anyị hụ na oburu okwu otu gboro ihe dị ụlọ achọka onye isi ekele gị gbara ọha na eze afa gị Ego Ugbo afọ m bụ Ụzọgbado Chibueze onye ji eze nwe obodo mara abụba kingdom na Igbo dere na-achị ọ gara gị na mma anyị fụrụ ka unu si wee gbaa mbọ wee ha si na ọhịa kwụrụ ihe akwụsogbu ya afụrụ m ka unu si wee soro Jude n'ike wee bata wee sị na unu zuru ka eme wee na-asị na Jehova ga-akwụghachi unu mbọ niile unu gbara ọ bụ ego ọpụta ma ọ bụ okwu ọnụ ka unu tinyere mmaji ka mmaji n'aha Jizọs. Ọ nwere ọzọ ị nwere ike ịgwa ọha na eze ihe nwere ike ịgwa ọha na eze ndị na-awọchi onyonyo onwekwana ihe ọzọ nwere ike ịgwa ọha na eze ahụ bụrụ na omemma na-emere onwe ya ome njọ na-emere onwe ya nwaanyị anyị bịara n'ụbọchị taata imezu omenala ezigbo mmadụ ka ọ bụ oge ya nwoke anyị dukwala wee bịa bụ onye ọra niile ọnya mere efu okorobịa fụ agbọghọbịa fụ agadi anyị si wee gbakọ ebe a wee duru ya wee bịa n'ikem ọ bụrụ abịa chọwa ndị ya akpata ji ndị ya akpata ede anyị fụrụ otu ụmụ okorobịa niile si wee zuo ụmụ agbọghọ zuo ụmụnne ya zuo wee soro ya bịa ka anyị si wee anyị gwa ọha na eze nweghị ihe dị ka udo na ime mma ọ bụkọrọ na ọ bụ ezigbo mmadụ ọnya mere anyị ji wee soro ya wee bịa. Ekele gị ọ ga-adị gị na mma ego ụbọchị na-ekele gị the whole Boz Empire Media na-ekele gị wee na-asị na ọ bụla bụ mmanya bụ nkwe na-asị ide ka iji ọ ga-adị gị na mma ekele gị onye isi kwetara anyị obere gwara anyị afa gị ka eji Ogbuefi Ilo Abụchi 1 na Adaramara Jude Eze bụ ezigbote enyi m nna m amụrụ ka m esikọwa ya so nsị na mma bịa na ere ya na mbọsị nke taata maka na ọ na-abụ ọ na-anata Krismas maka abacha ọgọ nwaanyị na-agwọrọ m a meji maka esi from be m bịa chenwe maka data abacha but it's unfortunate na onye ke kpọkwara onye okenye agaghị agbachipụ na katapọt ọ ya ka anyị ga-ebe na mbọsị nke taa dịkwa iri egwu ikpeazụ isi mama na nwa na ndụkwa na ndị ọha bụkwa ka na-echetakwu ya na aka ga na-echetakwu ya ọ ya ka anyị ga-ebe na mbọsị nke taa wee na-agwa ọra niile bịara ebe a mbọsị nke taa onye ji okwu wee bịa ọ na-akwọ ya afụ moto ga-eji wee na and ka ha si wee lụọ na-arụghụ ka wee bịa nọnyere ha na mbọsị nke taa ha agaghị anwụ ọnwụ ike ihe na-agakwa n'eme ha ga na-eje eje na-abata dịka ha si wee nọnyere ezinụlọ a otu a ka Chineke na gara esikwa nọnyere ha n'ihe niile ka ha na-eme otu ọm ha si wepụta na ezinụlọ a wee gọzie ezinụlọ a wee mee na mmemme a bụ mmemme a na-akọrọ ọnụ a na-anụlọ ọgụ ka Chineke na-akwụghachi mmadụ bụ mmadụ n'aha Jizọs. Nke nye ekene gị ego ụbọchị na-ekene gị
wee na-asị na ịgbara mbọ ọfụma anyị fọrọ aka mbọ ịgbara iji siri ọ dị wee fọrọ m ude kwa Lagos kunu si wee bịa wee chọrọ oyigo nwoke wee duru oyigo nwoke wee bịawa m wee na-asị na ije anụ wee bịa ga dị ka aja ka ị chọrọ na ndụ gị emesịa ị ga-afụ ihe dị iche na ndụ gị ihe bụ ihe dị ụkọ na ndụ iji ofe na-emebere gị ga-esi n'ije a wee mere gị n'aha Jizọs ekele ngo mmọnwụ na-apụ apụ mmọnwụ na-apụ apụ gwara ọha eze afọ a na-etu gị eto ọzọ ndị oke nwụrụ na akpara ese ha chiri na-agụ ugburi ma wee kele gị ọwụle wara ịnọ na site ịbụrụ mmanya bụ nkwụ enu dị obozi mpaya ma onye ewu anyị fụrụ aka gị wee na-asị ijide ka iji wee na-asị na expenses anyị mere ị ga-afụ ihe dị iche n'ezinụlọ jọbụ ga-ewetere gị ọmụmụ ka ọmụmụ nwaanyị udo tọrọ atọ mmepe ụzọ tọrọ atọ igbuo n'ihu mma igbuo n'azụ mma ọ ga-agọzi gị n'oyo dogozie gị n'afọ gozie gị na nkwọ na eke site n'aha Chukwu Obiọma eze anyị ekele gị ma ụlọ apụ apụ Welcome back to Boss Empire Media. Hit subscribe for more stunning cultural journeys.